Amaha mụ na ndị Hausa gwakọrịsịrị ndị Igbo n'ọgwụ. Ị na-afụ dizi vidio gị na-ashịa ya. Ife a bụ ọgwụ ndị Hausa ejidere. Ndị nke na-eji ọgwụ eme arụ dị iche iche. Make sure you share this video. Nke ekechaghị ya n'ọka akwazie ya n'akwa. Nke a okpu fafa na-ekpu. Ọgwụ dịcha n'ime ya. Ngwongwo ọgụ na-efe. Ha sị ha na-aga ọsamala. Ọsamala. Ya bụ ọgwụ fara ya ọgwụ fara ogbara dị ya. Esugo ọgwụ nke ihe niile abụ ọgwụ ahụ eke eke. Ihe ọgwụ ahụ eke eke. Asị na na-aga ọsamala. Anụsụghị ha ncha. Bidokwa m akpa ahụ. Akpa feburu uche. Ncha. Ka gravity sense ha bụ. Fafison ha kwadochago. Yeah. Siagi fa lolo. Life and alert ko no. Na we no be done. Enkwa ni mo bi. Ana necha. Nefa ba. Nfa. Ya do. Isefa. Onye ka do kwa FM. Ncha ha nwoke kwa. Sewolo. Ya picha enwetasịrị n'aka fa. Picha of ebe a yicha akwa ndị ahụ. Ha yicha akwa ndị Nigerian Zoo. Ncha. Ntekwa izi gị tapa ha. Ka ha so afọ. Dị mkpa. Fabele igbe. Chifu na Tinubu abụzi president. Ya wee ebe a yicha uniform. Ha yicha akwa ndị ahụ. Itozu acha. Nefa. Kafala. Kafala. Ejava. Disa sefi kifabu. Awon kwa hancha na Igbo, ada nnukwu oyibo. Sọsọ ofu onye n'ime ha na Igbo. Ofu onye na Igbo ebe a. Hancha niile ebe da oyibo, ada Igbo. Awon nke na Igbo, awon nke na oyibo. Ị na-agbafe okwu a na-enenesi o. Oh. Sọsọ ọsamala ka a kpọtara afa. Sọsọ maka a kpọtara afa. Onwe ife a na-ekwu anyị na-ahụ.